Ndeewo ụmụọma. Hello kids, this is your teacher Yvonne, onye nkuzi Yvonne, and today we're going to learn how to read with fun and simple sentences in English and in Igbo. Now I'm going to say the English sentence once, and then I will say the Igbo sentence 3 times. But when after saying it the second time, the third time you will say, I will whisper it so that you can say it loud with me. Okay? Ready? Let's begin. Ka anyị bido. Look at a fish. Lee azụ. Lee azụ. Lee azụ. Lee azụ. I saw a small fish. Ahụrụ m obere azụ. Ahụrụ m obere azụ. Ahụrụ m obere azụ. Ahụrụ m obere azụ. Fish live in water. Azụ na-ebi na mmiri. Azụ na-ebi na mmiri. Azụ na-ebi na mmiri. Azụ na-ebi na mmiri. He saw one fish. Ọ hụrụ otu azụ. Ọ hụrụ otu azụ. Ọ hụrụ otu azụ. Ọ hụrụ otu azụ. I ate one banana. Eriri m otu unere. Eriri m otu unere. Eriri m otu unere. Eriri m otu unere. Bananas are yellow in color. Unere na-acha edo edo. Unere na-acha edo edo. Unere na-acha edo edo. Unere na-acha edo edo. Do you want a banana? Ị chọrọ unere? Ị chọrọ unere? Ị chọrọ unere? Ị chọrọ unere? I have 3 bananas. Enwere m unere 3.
Enwere m unere atọ. Enwere m unere atọ. Enwere m unere atọ. Look at the pink flower. Lee okoko ire-ire. Lee okoko ire-ire. Lee okoko ire-ire. Lee okoko ire-ire. That flower smells nice. Okooko ahụ na-esi isi ọma. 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 She likes flowers. Okooko na-amasị ya. Okooko na-amasị ya. Okooko na-amasị ya. Okooko na-amasị ya. Flowers grow in our garden. Okooko na-eto na mbụba anyị. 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 Sit on that chair. Nọdụ ala n'oche ahụ. Nọdụ ala n'oche ahụ. Nọdụ ala n'oche ahụ. Nọdụ ala n'oche ahụ. The chair is new. Oche ahụ dị ọhụụ. Oche ahụ dị ọhụụ. Oche ahụ dị ọhụụ. Oche ahụ dị ọhụụ. This chair is yellow in color. Oche a na-acha edo edo. Oche a na-acha edo edo. Oche a na-acha edo edo. Oche a na-acha edo edo.
He has one chair. O nwere otu oche. O nwere otu oche. O nwere otu oche. O nwere otu oche. The tortoise walks slowly. Mbe na-aga nwayọọ nwayọọ. Mbe na-aga nwayọọ nwayọọ. Mbe na-aga nwayọọ nwayọọ. A tortoise has a shell. Mbe nwere ichere. Mbe nwere ichere. Mbe nwere ichere. Mbe nwere ichere. We saw a tortoise today. Anyị hụrụ mbe taa. Anyị hụrụ mbe taa. Anyị hụrụ mbe taa. Anyị hụrụ mbe taa. The tortoise eats lots of things. Mbe na-eri ọtụtụ ihe. Mbe na-eri ọtụtụ ihe. Mbe na-eri ọtụtụ ihe. Frogs jump high. Mbala na-amali elu. Mbala na-amali elu. Mbala na-amali elu. Mbala na-amali elu. Frogs live near ponds. Mbala bi nso ọdọ mmiri. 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 He saw a frog. Ọ hụrụ mbala. Ọ hụrụ
mbala. Ọ hụrụ mbala. The frog is green in color. Mbala na-acha akwụkwọ ndụ akwụkwọ ndụ. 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 Well done, kids. That brings us to the end of today's video. Make sure that you go back and watch this video over and over again and repeat. Make sure you say out loud until you learn how to say all these words in Igbo and all the sentences in Igbo. Komesia. See you on the next video.